Jenesis isiokwu nke 23. Ndụ Sera wee bụrụ ọgụ arọ 67. Ndị a bụ arọ ndụ Sera. Sera wee nwụọ na Kiriat Aba, nke ahụ bụ Hebrọn, n'ala Kenan. Ebraham wee bịa itiri Sera aka n'obi na ịkwara ya akwa. Ebraham wee si n'iru onye nke ya nwụrụ anwụ bilie, gwa ụmụ Het okwu sị, Ọbịa na onye nnọdụ ka m bụ n'etiti unu. Nyenụ m ihe onwunwe bụ ala ili n'etiti unu, ka m wee lipụ ya n'anya m bụ onye nke m nwụrụ anwụ. Ụmụ Het wee zaa Ebraham sị ya, Nụrụ olu anyị, onyenwe m. Onye isi nke Chineke ka ị bụ n'etiti anyị. Lie onye nke gị nwụrụ anwụ n'ili ahụ nke kachasị mma n'ili anyị niile. Ọ dịghị onye n'ime anyị ga-egbochiri gị ili ya, ka ị ghara ili onye nke gị nwụrụ anwụ. Ebraham wee bilie kpọọ isiala nye ndị ala ahụ bụ ụmụ Het. O wee kpanyere ha ụka sị, Ọ bụrụ na ọ dị na mkpụrụ obi unu ilipụ ya n'anya m, bụ onye nke m nwụrụ anwụ, nụrụ olu m, rịọkwara m Efrọn nwa Zoha, ka o wee nye m ọgba Makpila nke o nwere, nke dị n'isi nke ọhịa ya, n'ego zuru ezu o ruru ka ọ ga-enye m ya n'etiti unu, ka ọ bụrụ ihe onwunwe nke ga-abụ ala ili. Ma Efrọn na-anọdụ n'etiti ụmụ Het. Efrọn onye Het wee zaa Ebraham na ntị ụmụ Het, bụ ndị niile na-aba n'ọnụ ụzọ ámá obodo ya, sị, Ee, onyenwe m, nụrụ olu m. Ọhịa ahụ ka m nyeworo gị, na ọgba ahụ nke dị n'ime ya, gị ka m nyeworo ya, n'anya ụmụ ndị nke m ka m nyeworo gị ya. Lie onye nke gị nwụrụ anwụ. Ebraham wee kpọọ isiala n'iru ndị ala ahụ. Ọ gwa Efrọn okwu na ntị ndị ala ahụ sị, Kama ọ bụrụ na gị onwe gị kwere, biko nụrụ olu m. Enyewo m ego ọhịa ahụ. Nara m ya ka m wee lie onye nke m nwụrụ anwụ n'ebe ahụ. Efrọn wee zaa Ebraham sị ya, Onyenwe m, nụrụ olu m. Ala nke ruru 100 shekel ọlaọcha, nke ahụ bụ gịnị n'etiti mụ na gị? Likwa onye nke gị nwụrụ anwụ. Ebraham wee gee Efrọn ntị. Ebraham wee tụọra Efrọn ọlaọcha ahụ nke o kwuru na ntị ụmụ Het, 100 shekel ọlaọcha nke ndị ahịa ga-anara. Ọhịa Efrọn nke dị n'ime Makpila, nke dị n'iru Mamre. Ọhịa ahụ na ọgba ahụ nke dị n'ime ya, na osisi niile nke dị n'ọhịa ahụ, nke dị n'oke ala ya niile gburugburu, e wee mee ha ka ha guzosiere Ebraham ike, ịbụ ihe nzụta n'anya ụmụ Het, n'etiti ndị niile na-aba n'ọnụ ụzọ ámá obodo ya. Emesịa, Ebraham liri Sera bụ nwunye ya n'ọgba ọhịa Makpila ahụ n'iru Mamre, nke ahụ bụ Hebrọn, n'ala Kenan. Ụmụ Het wee mee ọhịa ahụ na ọgba nke dị n'ime ya ka ha guzosiere Ebraham ike ịbụ ihe onwunwe nke ga-abụ ala ili.